Ndị Igbo niile ga-alaghachi n'omenala Igbo, kama o nwere ndị ga-alọta na nka. Ọ bụrụ na ị bụ onye Igbo, ị latala n'omenala Igbo, mma mma nnọọ. Mana achọrọ m ka i buru n'obi na ọ bụrụ na ị lata, kelee Chineke maka ọ bụ amara. Achọkwa m ka i buru n'obi na o nwere ndị ga-alata na nka. Mana iberibe tugbuo ezinụlọ ahụ n'ala Igbo nlọtara na omenala Igbo ikpete maazụ. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ebubo eboro omenala Igbo. Ị bụrụ onye Igbo, ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Ị bụrụ onye Igbo, achọrọ m ka ị mara na ọ dị etuto ọtụtụ ebubo eboro omenala Igbo, ọtụtụ ihe evere omenala Igbo mgbe ọ na-abụ mmadụ biche na mba mmiri, mechie ihe na-adịghị mma, rie ego ndị riri ego ha, gbalata ala Igbo, maka na ala dị nsọ, ala kụgbuo ya, ala evu ala ugbo ole mmadụ. O nwere ọtụtụ ihe evoro omenala Igbo. Anyị ga-ejiche nwayọọ rụtụchi ihe ndị aka. Abụ m Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ o. Ebubo eboro omenala Igbo, biko were ntị onye Igbo na obi onye Igbo. Ala Igbo bụ ala dị nsọ. O nwere ihe ndị ọ na-asọ. Mgbe ọbụla ị mejọrọ ala Igbo, ala ahụ ị zọkwasara ụkwụ n'elu ya, o nwere omenala ihe ala ahụ na-anabata. O nwere ihe bụ ime n'ala ahụ, imeli ihe ala ahụ na-asọ nsọ ala. Ọ bụrụ na ime ihe na-adịghị mma n'ala ahụ, ala ahụ agaghị eche gị dịka onye Igbo, maka ala eche onye ụrụ. Ị na-arụ ala, mana ọ bụ gịnị ga-eme ọ bụrụ na omenala gbuo onye Igbo? Iwu Chineke nyere onye Igbo, ọ bụla ewere ekpe onye Igbo ikpe iwe ikpe ma ya, onye Igbo evokwe omenala evuvo. Ị bụ onye Igbo, o nwere otu Chukwu si kee gị, si gị bie ndụ, kpeere m dịka mmadụ n'elu ụwa ị bịara na isi ebe isi ebi ụwa. Iwu ndị ahụ nọ n'ala ahụ ịbịa ihe ikwo bịara ala Igbo wụ ka ị nọtụ n'oge ke gị. O nwere ndị bịara tupu gị abịa, o nwere ndị ga-abịa mgbe ị gachara. Ihe bịara ka ị nọchie ala Igbo. Ihe ndị ahụ nọ n'ala ahụ ndị mma a tọrọ ntọala ya site na amara na ịhụnanya otu Chineke si ka onye Igbo. Echekwala na ala Igbo ruru gị aka ga-abịa ka ị nata ala dị ụtọ, udo na ịhụnanya dị, ga-etinye ọgbaghara tupu gaa n'ala, maka o nwekwara ike bịaghara gala ọkwụ wee baa. Ojiọfọ kelere Igbo, tụsa ya ka ọ dị gị mma. Igbo mma mma nụ o.